ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo abịakwa nka nkọwa ụfọdụ ihe. Gịnị bụ akara ogheri? Gịnị bụ akara ogheri mmụọ? Gịnị bụ akara ogheri mmadụ? Ọnya ka m chọrọ ka m kọwara gị ihe bụ akara ogheri n'ụbọchị taa, ka ịghọta ihe bụ akara ogheri. Ọnya bụ ihe bụ akara ogheri ka m bịa ka m kọwara gị, ka ị mata ihe bụ akara ogheri mmụọ ya na akara ogheri mmadụ. Ọnya bụ isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Akara ogheri mmadụ bụ ndị na-eme mmekasị, ndị anaghị eme ihe n'oke, ndị ga-abụ ihe ha kwesịrị ime ha nwee mie, and ọ bụrụ na ha emere ihe ha kwesịrị ime, ndị mmadụ ya asị ka onye dị ha. Mana bifo ngaba n'iru, ya bụ isiokwu anyị ji bịa. Mana bifo anyị gaba n'iru, maka ndị ọbụta bụ izi ha na-afụ m, afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. You can call me an ọdịnala evangelist. I will answer. Ụbọchị taa lụta na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa June ga-ebido na June 6th, kwụsị na June 19th. Na June 6th ọ ga-ebido. Na June 6th ọ ga-ebido. Aja anyị ga-achụ, a ga-ebido aja ahụ mgbe anyị ga-present prayer request of friends and well wishers to the entities of powers. Ọrụ on 19th ya, anyị jee na mmiri jee chụọ aja ihu ọma n'isi ndị niile sonye na ya bụ aja. Bịa jee na tempụl gbuo anụ dị iche iche, jee n'ebe nchụaja gbuo ebulu anyị edemesara aka. Ị nwere ike isonye na aja ma ị nọ n'oru ma ị nọ n'Igbo, ebe ọ bụla ị nọ under the sun. Lụta na ya anaghị esho ihe ọ na soshal midia, nọọsọ ndị sonye na ya bụ aja ga-enweta onyonyo etu anyị si malite ya na etu anyị si wee chịkọta ya na 19th. Then from 28th anyị na-agụkwazi ọfụ tinyere ọnwa June agwụ. Chọọ echi isonye na ya bụ aja. Ndị na-esonye na ya bụ aja marago ka esi eme, mana maka gị bụ onye ọfụ, ihe ị ga-eme ewu forward ya 3 prayer request, then mee donation token to the account number. Echatizie m na WhatsApp number ka m gwa gị details I need from you in order to book you. My WhatsApp number bụ 08057837672. I repeat, 08057837672. Ka anyị gaba n'iru n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ ndị akara ogheri. Mana bifo anyị gaa n'iru, ọkwa dị mkpa ọzọ dị mkpa bụ, ọ bụrụ na ị na-ahụ na radio stations ọbụla mana ị chọrọ ide show our Nollywood movies on your channel, chat me on WhatsApp. Ọ bụrụkwanụ na-ewe technical person na-alụ maọbụ an engineer na-alụ na ihe gbasara setting up of anyị chọrọ inwe channel a ebe anyị ga na-akụzi ihe gbasara ọdịnala and ebe anyị ga na-eshow our Nollywood movies. So ọ bụrụ na ị nwere idea, chat me on WhatsApp 08057837672. Then nke ọzọzi anyị ji maka ya wee bịa bụ nkụzi gbara ọkpụrụ. Ya bụ nkụzi a gbara ọkpụrụ bụ akara ogheri. Ndị mmadụ aghọtara ihe bụ akara ogheri. E nwere akara ogheri mmụọ, nwa akara ogheri mmadụ. Akara ogheri mmadụ bụ ndị nọ n'ụwa, o nwere nke ha mewu. Ha bụ ndị na-akụ na bandị azụ, ha bụ ndị na-akpọdo ihe isi n'ala, ha bụ ndị a na-eme ihe etu esi eme ihe. Example, mgbe nwoke dịgoro 40 years, 45 years, 50 years, o nwere ihe o mepụtara, ọ chọrọkwa n'ime anything ọbụla. Ọ chọrọkwa na nwoke ruo 50 years ekwesịgo ka ọ nwee ezinụlọ, maka na ọ bụrụgo n'ọrụ interview ka ijere at that point in time anyị achọ okere maka ezinụlọ gị. O nwere ezinụlọ, ọ chọrọkwa na inwe ezinụlọ. Ihe ọ nọwụ nwere ike na-eme ụmụ kekere ụmụazị abuse, ma ọ na-achọ ndị nwunye mmadụ, na-ebi ndụ kpọdodo isi n'ala, na-eme ụmụ kekere ụmụazị abuse. Abịa na ụmụnna, okwu ya onwere ihe eji okwu ya kpọrọ, maka na ọchị ikwu gbara ekwu. Ihe ọ nọwụ ịda aṅụgharị mmanya, na-ebigharị laịfụ agwa iko.
na-ebi life ya wee n'elu unyi. So mgbe onye dị etu a na-ebi ụdị life dị etu a ga-eji ya na-ama ya atụ. Ọ pụtagoro n'obodo ọbụla ihere a na-eme ụmụnne ya, maka na nwanne onye na-agba aja egwu ọkụ ikwe a na-akụ ya ọkụ eziokwu. Ụdị ndị a bụ ndị maka na mmadụ ahịa asị m na ego kpatara na ọnụrụ nwaanyị na ọ bụrụ na o toro oge nụ nwaanyị. Maka na ọ bụrụ na ị nwere akọ nwee uche, ọ bụgoro na ị nwere ego nwaanyị ya ekwere. Mana ebe ọ ka njọ ọ bụrụ na ihe problem gị nwere ọ na-emebi n'uche, ị bụrụ onye a ga-enecha anya sị na onye a na-edido ofu nkwa ọkụ. So ndị mmadụ eweroghasị mmadụ mmadụ ekwu nothing onwe asịgoro ga-atụjarụtara nwaanyị nwere ihe iji ekpọrọ. So life owo life gbagọrọ agbagọ, ịchọọ ime ihe ụfọdụ ụfọdụ isi na wee mee. Ndị mmadụ ndecha agha aja abịagoro ụmụnna ya abịa ihe esokwukwu aja egwu asị nọrọ ala ọsọ nwere ihe eji aji ebu akara oghere mmadụ. O nwere ebe esi ghọchata gị ịghọtara ya. Ụdị ndị aka ndị Igbo na-eri fast na onye a bụ onye akara oghere aka ịna-ebugasị gbapụ ịghọtara ya. Onye ahụ adụrụ ọwụ dị enwere ike n'obodo ndị mụ ya ije kpọta ya ka ọ bịa sa na mmadụ sochi onwe onye ya ewe ịghọtara ya. Maka na onwe ya na-akpọdo isi si n'ala. Ụdị ndị a bụ ndị eji akara oghere, ndị enwero nke ha mepụtara. Achọrọ m ka m pentere picture of onye nwe onye akara oghere. Akara oghere nwe onye enwero nke ọ pastara, onye ndị a gbagọrọ agbagọ, ihe niile gbasara ya gbagọrọ agbagọ. So onye ọna na-ebi ụdị ndụ a ka a na-asị na onye agba akara oghere mmadụ. Dede etu onye gwara ndị bụ ndị akara oghere mmụọ. Akara oghere mmụọ a bụ ụmụ mmadụ that once live here on earth but now ọ bago in the world of spirit. Mana o nwere nke ọ pastara, ọ nọrọ na-anụ elu, ọ nọrọ na-anụ ala. Ihe ọ nọ n'ọrụ ya bụ for the fact that na o nwere nke o mere achieve. O swear go na sworn that nobody will achieve anything as long as enwere ihe o mere achieve. So ọrụ ya bụ destroying, ọrụ ya bụ negativity, ọrụ ya bụ pull him down syndrome. For the fact that he did not succeed, he will swear that no one else will succeed. So ọrụ ya bụ destroying also na negative vibes. Onye abatara na akwụ okwu ndị akara oghere, ekwu okwu ndị amụsụ, ha na-awụdọ na negative vibrations. Ọnya ka anyị ji eke ha na-abụ eke. Ndị ọgbọ na uke bụ ya associates na direct gị. However, they can discipline you. So nke a dị iche mana ka anyị ji achọpụta ha nwacha. Mana ndị amụsụ na ndị akara oghere anyị dị ka because they are negative. Ihe niile gbasara ha bụ negative. So for the fact that ha bụ ndị na-akpọdo isi n'ala, ha eso na anụ elu ma ha eso na anụ ala, ihe a na-radiate wụ negative vibration. So what you will do is to do everything humanly possible to avoid them. Ihe na-eme ewu ihe ọ bụla ị nwere ike ime to avoid them, because knowing them will never add anything good for you. And kedu ihe ị ga-eme ka ị wee nwee ike avoid those negative vibrations si n'aka ndị akara oghere? Kedu ihe ị ga-eme? Ihe ị ga-eme bụ avoid those things anwụ abụghị ịkụnaba ndị azụ, maka na ndị akara oghere bụ ndị na-akụnaba ndị azụ. Nothing positive comes from them. They are symbol of stagnation. So if you want to be successful, avoid anything ọbụla ga-ebute entanglement and ihe ọbụla ga-link gị na negative vibes ndị akara oghere. Because believe in me, etu ahụ they represent energy azụ na-agaghị n'iru. So whenever they are in your life, they will keep on radiating their stagnation and their agaghị n'iru in your life. Ihe ọbụla gbasara gị. Now, o nwere ihe ị kwesịrị ide eme ka ị avoid ya ndị a na-akụnaba ndị azụ, ndị a na-akpọdo isi n'ala bụ ndị akara oghere. Ọha bụ ndị na-akụnaba ndị azụ, weda ma onye ahụ akara oghere mmadụ ma ọ akara oghere mmụọ. Ihe a representịrị bụ ihe anaghị efe olulo ihe kwesịrị ka emee. Ọ ihe a representịrị. So ọha ji bụ negative vibes. So you avoid them like leprosy. Let me give you an example. This ndị akara oghere a, o nwere ụdị life ị ga na-ebi. You attract ndị akara oghere to yourself. Yes, ọ bụrụ na ị avoid such life, ndụ ga-ama enwe isi, ndụ gị ga-anọ ka ndụ gbagọrọ agbagọ. Ndụ gị ga-anọ ka ndụ megide, ndụ gbagọrọ agbagọ, ndụ ama enwe isi na ndụ a. So ihe ị nwere ike ime ka ndụ gị wee nwee isi na ndụ a bụ avoid ihe ọbụla bụ nnachigha azụ, ihe ọbụla na-ebutere ndị akara oghere
anything to do with you. Maka ndị Igbo na-atụ nso na ọkpara nkwa ahụ si ngwere bịara ya ọrụ. O nwere ụdị life ị ga na-ebi. Ihe ị ga na-radiate abụrụ negative vibes. And for the fact that you radiate negative vibes, you have lots of things in common with negative vibrations. On key water the magnet, you water a paper close to magnet, it will not magnet it. You water plastic to magnet, closer to magnet, it will not magnet. If you water bring ceramic, then what's here closer to magnet, it will not magnet. You know why? Ihe bata no magnet obuna onwero anything obuna similarity. Onwero any component. Onwero ihe obuna dị n'ime that magnet. The composition of that magnet that has anything to do with those things you water. You know that? Man obuni what here like a nail. Here like iron. Closer to magnet, yeah. You know why? The composition of that nail and those iron has some certain components in common with magnet. Magnet, yeah. You got that? So, avoid those acts. What acts in our position? Once you be those life on our position, you definitely will attracted to them. And haga bando ha ga-akpọdo ndụ gị isi n'ala nwere nke ga-akụta isi maka ha nwa onwe ha nwere nke ha kụtara isi, and they have sworn that whoever that come in contact with them will never have anything good to give testimony about. Now, avoid nwoke na nwoke imekọ. You know why? Mgbe gị na nwoke ibe gị na-emekọ, ị na-akpọdo nature isi n'ala, ị na-akụnaba ndị azụ, ị na-eme ihe abụrụ ihe kwesịrị ka ime. Ịghọtara ya? Example, mgbe Chukwu Okike kele ahụ nwoke kee human organ, onye go enough lubrication ga-eme na nwoke na nwaanyị ga-enwe mmekọ without any form of ihe ọbụla adabaghị. The lubrication will be enough and the enjoyment will be there. Because all ihe Chukwu Okike kele the two organ ka ha na-alụ. Maka na asị na onye sị nwata nwude nka kwụ ga-enye mmiri oyi dịkwa aka. Chukwu Okike kele mmadụ amarugo na etu o si wee program mmadụ dị afọ present ya ebe a ga-esi wee na-enwe mmekọrịta dịka nwoke na nwaanyị in order to further creation. Now, procreation. Now, mana mgbe nwoke jekwuru nwoke, mgbe nwoke jekwuru nwoke ibie, mmekọ ha ga na-emekọ dị abnormal. Maka na the place ha na-use abụrụ ebe emere for it, minus health challenges nwere ike ịpụta ya. Then what we are doing is against natural process, is against natural law. You understand? By so doing, by doing ihe isi n'ala, ịkụnaba ndị azụ, you are bringing distortion to already made natural laws and laid down principle. So because of onye na-akụnaba ndị azụ, you will be attracting other vibrations na-akụnaba ndị azụ like. Ọ bụ mgbe ọ dị ka nwaanyị jekwu nwaanyị ibie a na-emekasị ofu ihe, you will be attracted to other spirits ndị na-emekasị bụkwa negative vibes. Maka na ihe kwuru ihe akwụdebi ọkwa eziokwu. Yes, azụbụrụ onwe etinye n'ọnụ aga ihe onye ka ọ ya ajụ ihe mere ndị ya. So na the thing bụ na ọ ihe tụrụ n'ọda natara gị. So and mgbe ọbụla iso tinye aka na ndị na-emekasị, tinye aka na ndị na-emekasị, you will be attracting other spirits na-emekasị. Ka m kwụsị ebe a, na-echa vidiyo metụ aka na share button. Ọ bụrụ na ịchọ ka agbara gị afọ mmiri ma ọrụ nwere ọrụ mmụọ ịchọ ka arụ ọrụ, send them message na WhatsApp 0805 7837 672. Ya gasị n'afọ.